Ndị be anyị, nnọọ n'ụbọchị nke taata. Taata, ilu nke anyị nwe anyị atụ ilu na-asị na agbọghọ na-ajụ ajọ okwu ya arakwana udo n'anya, agbọghọ na-asọ ajọ okwu nsọ ya arakwana udo n'anya. Ma tupu m na-aga n'ihu ịkọwa ilu nke, biko, nwanne m nwoke, nwanne m nwaanyị nke na-ege m ntị, biko share, subscribe ma like ya. A na-ayọ, biko share, subscribe ma like ya. Nke ka ebe m ji atụ n'ilu Igbo nke a, biko, a na-achọ ka ụmụ Igbo niile mara ilu Igbo, maka na aghọtaziri m na ụfọdụ ndị Igbo amara etu esi eme Igbo. Ụfọdụ na-ejezi etinye aka n'ife na-awụrụ omenala Igbo, si na nke wụ omenala Igbo. Mana ilu Igbo so na ife ya aga nwafọ Igbo ọbụla marụ ma nna iwu ezigbo nwafọ iwere ekwu okwu n'obodo, a sị na onye nwe ahụ nwafọ Igbo. Ngwa, ka anyị na-echekwa azụ.